Ụmụnne m na ụmụnna m ele ọtọ nọrọ unu hụpụrụchi ọ nwanne ọnụ nwanyị mpagna awụchashiala nụ ụmụnne m ka m ghara m igbu oge ọnụ. Anụ m otu nwanne nwoke akpọ m na fon sị m nwanyị mpagna mza ya sị m na mgbara akụkọ na gbutụwara ya ụmụnne na-enwe nnọọ ihe ọnụ si ya mee na unu na-eche akụkọ ya enu gecha anya na ujuru na ọgba unu toledele gwe ihe unu ga-achọ ka ya mee na nwekwara ihe m onwe m nwere igwe na mgwe. Ụmụnne m si ya ngwa nna m gaa n'ihu. Ya sị m na ya hụrụ nwa agbọghọbịa masịrị ya n'ihi na nwoke tozuo elu rụtawa ụlọ nwee nwe ụgbọala mobility o ji agbagharị in case of emergency and the necessities. Ihe ọzọ na-ekwu okwu ya wụ ịlụ nwaanyị. Ya bịa lee anya yes ya emezuola ihe nwoke na-eme nwee steady income chọwazie ịlụ nwaanyị hụkwana nwa agbọghọbịa masịrị ya na the lady na ọ dị 28 years old very young. Ya like ya wụ nwa na nwa ha zụrụ ya azụ yes dịka ya chere na azụrụ ya azụ na o nwere mgbodo obi nwee nrube isi nwee ihere ọ na-eme n'ike ọ na-ahụkwanụ achụ iburu or a very private person exactly dịka nwaanyị ya na-achọ na onwe ihe o mewere hapụ igwe na o mere ya ghọta na ọ hụrụ ya n'anya genuinely na ya hụrụ the lady n'anya kwanụ ya na ya abụọ na-eme ya ele anya ọ baghị uru ịbịa chewe ego nọ i propose marriage ṅụọ kwere ya kpere ga eji nne na nna ya na village na nwanne ya nwoke ga-enụkwa na village emege business. Mama ya elecha ya sị nwakele na ọ ma na mma. Papa ya nabatacha ya. Mama ya gwawa ya sị na ọ ma ajụ ugbu ihe emege ihe ya na mma ya kpakọrịtaga mgbe ya jụga mmesị ele ihe o kwuru ele ihe ọhụrụ. Mama ya gwawa ya sị na nwa na ọ mara mma na ya nwe nwa mma ọlụlụ dịkwana yọng mana ugbu ene ọwụhụ ịdị yọng. Ụfọdụ ụmụ agbọghọbịa emebisele akpa nwa ha na ya gara suggest ka ọ tọọ ya ime before ka a mara ma ọkụkwa iji ọkụkwa ekwe ọgịga. Ya gwa mmesị ele ụdịka ihe ndị mgbakawa ihe ka ihe na ke na ọwa akụkọ mgbe gboo na ọwa akụkọ gboo na na-emezi ụdịrị ihe ahụ onye mere ụdịrị ihe ahụ gba na ahụta ya na ọ dị desperate no na ọ dị yọng na ọ ga-amụ nwa. Mmesị ngwa nsogbu anụ Chukwu soro kwuo na ya batawa ya nabatara ya kpọrọ this lady ha laghachi after ha letachara mma ha letachara laghachi ka ha laru back to city. Voice mma na-akpa ya n'isi kpe na ụmụ agbọghọ Igbo ihe ụmụ agbọghọ Igbo omega na ụfọdụ ha emebisacha na akpa nwa ya ele okwu ekweghị ihe ya kuru ume ekweghị ezuru ike ya sole ihe okwu a ji abọda ya even though na ya ba ihu the idea. Kedu ihe voice mma ji akpa ya na ntị gbegbegbem as if e repeat gị dị okwu na ntị ya. Ya gwa the lady si ya na ya ga-aleke ka ha gakwa nyochakwa n'onwe ha cheke their fertility level. The lady asị fa gịnị ha na ụdị na ya agaghị atụrụla ime mụọ nwa ka ọnụ dị gịnị. Ya gwa no ụmụ ihe ndị a na-echeki na ha chekiri na blood related informations mana this one na ọ dị iche ke na ọwụ for fertility na ọ dị necessary kwa n'ụdị nke ya ha eme genotype mee blood group mee ihe ndị ọzọ cheki ọcha nyụọ ọbara ṅachacha ọbara lee ya ha dị samsam ka ha cheki fertility. The lady say ha na ngwanụ na-elebe ọ chọkwa n'ikpe ya gogbo ya gwa ya na enwere enyi ya nwoke wee medical doctor. The lady tie ha na keke na-agaghị eme n'ọkwa ma onye ya wụ no ya wụ onye ihe ehole enyi ya nwoke ka ya ga-abịa bịa no ya submit onwe for ihe ndị a na-echeki no na ihe mere n'ụwa na mama ya nwere nwanne relative ya wụ a medical doctor ọ wee gynecologist ka ha gaa n'ụlọ ọgwụ dị man ga medicine na the man no professional ya so okay no problem ka ha gawa ha eyite isi ha ga-aga gawakwana ka ha rutere there the man chekicha ebe nyewezie ya na this lady counseling na nwa na ọ dị young na enweghị na onwe ihe Chineke na-apụghị ime na ọ wụzi ugbu a ka eji echekicha all these things though a na-echeki mana ọ dị same ọwụ ndị eji na-anọchahụ ndị side ka a na-elecha ụmụ ihe ndị a na this girl na ọ dị young onye nwa ha counseling instead of inye physical results because ọwụ somebody related to nne this lady enweghị ya kpere so ebe ọ wee professional doctor na olele this girl lekwene no problem na enweghị ka ha lụọ na ọ wụta ya na this lady she lụọ dị ka di na nwunye ha lụọla kpuru
1 year aga another na ara ime ma ọfụkwa na ọ pụrụ apụ. 2 years aga the same. 3 years aga the same. Nwaanyị mba na ya sị no na ya ga-anọ na mmiri ncha aba ya anya before ya ebilie ịlụ nwaanyị na agụrụ ịlụ nwaanyị agụọ na agụrụ inwe nwa agụọ na nwaanyị ihe na nwaanyị na ọwụ na nzube na ọchụchọ ya na agụrụ nke ya onwe inwe obi nwe ụmụ kpatara ya eji ga lụọ nwaanyị na abịaghị bịa fa ihe aka ebe a chere ya sị nwunye na ha agaghị dipendụ na ahịa dati nwanne mama ya kọrọ ka ha gaa na another hospital na ọgọdụ na ọchọ na nke hospital nke enyi ya nwaanyị enyi ya nwoke a ka ha gaa na another place. Nwunye feel somehow mana ọwụzighị fọ ya nwa n'ihi na otu o shedịrị ya chọrọ ịma ihe ha kwesịrị ime na otu ha ga-esi eme ya na ya gbakwaliga gawa na a very big hospital. Dọkịta elekwele nwunye elecha pụta lewe nwunye n'ihu ya na-ele dọkịta na-ele nwunye ya ewere anya ha dọkịta n'anya gbaa dọkịta elegide ya dọkịta ewere anya ha nwunye na mkpụrụ anya gbaa ya sị nụkwa ogene wo ihe megebere ugbo kele ọtara ya ngọ ka ọwụnọ ele ka nwoke ibe ya elega anya medical doctor elega anya ole ka ihe ọ na-ele nwunye ọhụrụ nọ na lab mgbe ka dọkịta ji sị for profession's sake ya ọrịa fidi ebe ahụ ikwu ihe ahụ ga-enwe ike mara otu esi achọ solution. Yes n'ọkwa ihe kwere bịa nwunye ekpudo ihu n'ala dọkịta gwawe na enweghị wumbu ya hụrụ n'ime nwunye na nwunye enwedoghị wumbu not even ihe yiri ya na nwa ahụ ke na-anụ and ọwụhụ natural na ya hụrụ na o mere operation. In fact something ewepụ entirely n'ọnọdụ ha nọ ume awege na for womb ihe nwoke a kwekwe na dọkịta kwekwe nwunye eweliteghị ihu elu o were anya na-atụ mbụ ya were anya kpude n'ala na-atụ mbụ aka ya bụkara nwunye sa ọ nọga ihe nwoke na-ekwuga ihe ka ọgụgụ ka ọkụga nwe ihe ọ nwere ọ ga-ekwu okweghị ekwu okwu. Dọkịta gaa n'ihu kọwaa ihe niile ọhụrụ na onwe ihe Chineke na-apụghị ime ole sa ga-aga tie n'ekpere na ya hụ na ndị nwere cases of ihe emechakwa asa ejikwa amụọ na nwa amụọ na mana enweghị ihe dịka wumbu n'ebe ahụ na nwere ike try other methods ha ga-eji wee mụọ nwa mana ọ bụrụ ma this lady ibu nwa n'afọ na ọ dị possible na onwe gị wumbu ya maghị otu ihe filiri kama ya ga-abịa nọrọ nga confusion ya egivo ya ewe ya sị dọkịta ya thank you si nwunye ngwa ka hala obilite ha lawa ka hala rutere ya jụọ ya sị ihe nwoke a kwuru na hospital na kedu ihe o nwere ịkọwatara na ọ gịnị ihe mere wumbu ya. Nwunye gị kpebe n'akwa bee ya gba ya nkịtị ya sịdịghị ya sọrị ka eji asị ya ebewela ya gwa sị obejuru ọ sa na ya ihe ya jụrụ ya nwe mgbe ya si ya na olekwa akwabere na adịghị onye nwụrụ ebe a na ihe a na-ekwu okwu ya wụ na ọwụ gịnị mere wumbu bu n'afọ wee gwewe na ya dị sọrị na ihe mere mgbe ya just lecha WAEC ya dị only 19 years old dị ime na-eshi gị ka ndị nwe hapụ ịma ebe ọgwụ niile ya ṅụrụ enwe ka ewepụrụ ya na enyi ya nwaanyị kpụrụ gaa na ke one man nwanọ na-eme DNC n'ụlọ ka ọ na-eme the man asị ya edoro ịpụcha pantị were ju apparatus mewezie the thing ya enwezie complication nwezie serious pain ma bleeding ma gịnị mmanya nọ ntara ya tụgo ụjọ na mpa ya ka ha hapụ ịma ha matazie ha mara ọchịziri ya hospital eruzie doctors gịnị na kedu onye ji nwa na tubu ọ kasacha nwa na la nwa na n'iyi na ọrụ na-ewepụga dati na acha everything na bebe mebiele mmanya ajụ na ọwụhụ nwa ya ka ga-achapụ wumbu nọrọ ga-ati ikwe na moto buru ga gwakwa na another hospital rutekwa onye ka ahụ sị na ha na sị chapụga ya enweghị ihe ahụ ebe a na ihe na ebe a na ọ dị bad si mee operation chapụcha wumbu clean it up na ihe mebiri too much odo mmanya anya na ọwụ tosiri dị mmanya begabega na ya onwe ekwenụ n'ebe na ya dị sọrị taka eshiri mee ya surgery wee chapụga dịtị n'ọwụ ihe kpatara nọ ya ejiri enweghị wumbu ọwụ na amụrụ ya nọ na-enweghị wumbu ya jụwa sị ihe na ugbeene ọkọga ọwụ na o chefuru ịgwa ya ka ọ chọghị ịgwa ya and gịnị mere ọgwa kwadị ya dị gịnị nwunye ekweghị ekwu pịm ya jụwa sị na mama ya na papa ya kpere gaga n'ụlọ ọgwụ nakwa ha dị aware mgbe dọkịta sị na aka achapụ ya because ọwụ na ha dị aware mmanya agaghị ebe wakwa akpịrị gawa na another hospital ebe a gasị gacha ya ya sị yes na mmanya dị aware ya sị oke na ọ ga-ejikere ka ha ga-visitie nne ya na nna ya nwunye ejikere
ha ga hụ nne na nna ya hụkwanụ ndị oge ya esi tie ha danụ jụọ oge nwa sị ọ gịnị ka o ji mara dat na nwa ya agaghị atụ dị ime ma ọfụ ịmụ amụ ọ nwụrụ ya nwa ihe na n'aka enweghị onye gwatọrọ ya nwa ya nwaanyị agwatọghị ya onwe ekwe na agwatọghị ya o mere ọnụ ya rie gba ya nkịtị na ọ bụrụ na ya wụrụ nwa ya nwoke kpụtara ya dịka nwaanyị a agwa ya na ọ problem this girl nwere na ọ ga-ekwe ka ya lụọ oge nwere iwe na-agwa n'ebe na ya dị sorry na ya dị very very sorry na ya biko gbaghara ya jụọ oge nwe sị lee ihe ọ sị ya gbaghara ebe mgbaghara ya si abịaghị ugbo ene like ya na nwa ya nwaanyị la ga-afa ya aka n'ụkwụ kedu ihe ọ chọrọ ka ya mee mgbe aka oge nwoke ji esi ya biko na ewetu obi na ikekere eji wụrụ nna ha na ya na-asị ya biko mgbe ya kporo ka atọ na nwaanyị kporo ka ọ ga mụọrọ ya nwa na okporowa o mere ihe ome ihe na ngwa ọbụla ọ gbara jide kporo ụmụnna bịa mee lụọ kenụ ga-amụrụ ya nwa na ha abụọ otu nne na ya achọghị ịlụzi ya dịka ọgọ na o menga ana ha na ya biko na ya kwetakwala na ihe n'ugbo omere nọ tọpụtara ya nwa ya eji kama ọ ga-atọpụta ya na amụ nwa na okporokwu oke kele na otoro mmadụ matụ kele ke ga-amụ nwa ọ dịkwana yọnga ya elewe oge nwoke si ya ọgọ ya sị na ya wụghị polygamous man na ya chọrọ ịlụ ndị omi abụọ na ọ gaghị awụ two sisters mana enwe mgbe ya ejiri ha anya na ndụ ya ya ga-akpọrọ ụmụ nwaanyị abụọ dewe n'ụlọ na ọ wụghị his thing to do mana ọ dị same ka ya ga-echegodo echiche na nwa ha nụrụgodo nga enweghị ihe chetara na ya ga-eme ka ha mara oge nwaanyị na-ebe na nwaanyị mba na mza ya na kemgbe ya kwere hapụga nwunye n'ụlọ ha na vileji hapụga ya lụwe na naanị ya nọ na o mere 2 weeks na confusion egbuola ya egbuo ya na-echeta ajụjụ mma ya jụrụ ya ya bịa sị na ọ na ya nchetakwa na ajụjụ mma ya jụrụ ya na ihe mekwara ihe mma ya kwuru ịkpọrọkwa gaa ụlọ ọgwụ ka ị ga-amara na the fertility level ha nwa mana mistake ya mere wụ ịgawa n'ụlọ ọgwụ this girl tụtara were ọwụ onye na-eche ike maka ya ya na ịga ebe ọzọ confirm regret na biko na ole ihe m si eme na ndị a ghọrịrị ya na famili a ghọrịrị ya ya mana m ọtọ ọnụ n'ụlọ ugbo ya kpọrọ ụmụnne lụrụ mmanya ga-agwa ha na ya na-alụgachi na ihe ya chọrọ nwaanyị ga-amụrụ ya nwa ya chọghị nwaanyị mma na ya agaghị amụ nwa na ya bịahụ ịbịa bịa gbarịba bịa tụọ nwa no na aghọrịrị ya na enweghị onye kwere agwa ya n'ọhịa esiri ka ya mgbotụbatarịrị ya akụkụ na nkwere ihe m ga-agwa ya na mgbe okwu ekwulekwucha m si nna m ya sị nna m ihe i kwuru anọ m ihe niile i kwuru o doro m anya mgbe ibido gị akụkọ ịkọwara agwa this girl kọwa otu o si masị gị kọwa na ọ dị good na ọ wee nice lady ịkọchara akụkọ ahụ kọọ na ọ bụ exactly ihe ị na-achọ na nwaanyị kpatakwara na iji propose marriage tiri gị ịkọcha ihe n'ugbo enwe mgbe ịkọrọ na agwa ya agbanwee na onwe ihe na-esere gị na ya ọ nọ naghị asọpụrụ gị no now mama ya kpọrọ ya mama ya na papa ya kpọrọ gị ụlọ ọgwụ ebe a chapụrụ ya wumbu ihe awụ nne na nna zọga nwa ha ndụ ọ bụrụ na ịkọchara akụkọ a sị na ọ mama ya kpọrọ gị echi ya ime agara m asụsụ gbawakwa ọ na nne na nna dị awe na ọ dị ime ha chụpụ ya tret nọ ya ga-esi ime ahụ nwee problem aga m asị gbawakwa ihe a nwatakịrị tụrụ ime ọkwa ụjọ ihe nne na nna ya ga-eme ya agbarịwa bugharịwa onwe on her own ya gawa iwepụta nwa nwee complications nke gara iwere ichie nne na nna ya mee intervene zọọ nwa ha ndụ by consent so ngwa chepụwawa ma ọ bụrụ na ọhịa ga-eme nwa ha dị ndụ ọ pụta na nwaanyị dị otu a wajọọ mmadụ pụtakwana na nwoke dị otu a wajọọ mmadụ then again enweghị mgbe nwaanyị ga-eme na dibịa gara nwa ya gwa onye bịara ịlụ nwa ya nwekwa ha akpa nwa na ọgụ ha amụ nwa enwe nwaanyị ga-emere ihe ahụ ga-ekwuri otu ahụ and ọ bụ nzube every mother nwa ha etopụta lụọ nwaanyị ọ ya lụọ di ebe ị chọpụtala na ụdị ji chọpụtakwana ha sọ ngwa gị kpọrọ younger sister ya ọ dịra anyị sị mba na ahụ akpọga n'ihi na dị hụ polygamous in nature according to you mana e nwere other methods ị ga-esi wee mụọ nwa anaghị amazutechakwa na mma anaghị arụzutechakwa n'ezigbo agwa everything comes with one little fault or the other enweghị ihe 100% fine enwekwana ihe a ga-asị ụgbọsị ihe na ụgbọelu na onweghị nrọ ka onweghị ntụpọ mba kelee nọ n'ọwụrụ ntụpọ dịka isi kọwa agwa ya dịka isi hụta ya shiri eze ya baa anya
gịnị ya lọrọ ruo ugbe ne enweghị any fault. O nwere ndị lọrọ nọ mmụọ mana agbasala no peace of mind. Nwa ahụ ụmụaka mara wo problem mana ya na-ekwuzi okwu ya ụta ga-eshi chịkọta ụmụaka ọnụ, conflict here and there. Mana ị nwere peace of mind, nke a na the little price that comes with it. Nne dizige na nna ya wụ ha ajọ mmadụ, the fact na ha agwa ha ọ pụta na ha wa ajọ mmadụ, and the man dey ready irelease kwere ofu nwa ya iji gosi how much they want you in that family. Ekwela ka o mepiere gị ihe. Gaga kporo nwunye ya iwejuruchagbu iwe ya kporo nwunye ya. Ọ nwa ya ekere ọ ga-alụ di, ọ mmadụ ga-alụ ya. Ihe mere na-eme n'ọwa eziokwu. Mana thank God for science, thank God for other alternatives eji amụ nwa. And good thing, inweghị problem. Ị ga-atụle nwaanyị ime. Tụgharịa ha kwanye ya n'ụdị ka ọzọ. Ọ bụrụ na ọgwụ agwọ onye na-agaghị atụgharị nwaanyị ime, this lady ọ ga-ahapụ ga n'ụdị a. Ọ ga-akpọrọ so na ga-akọ ọ ga-ahụ ndị nwa eru ebe akọwa ihe ugbo ni na-atụgharị nwaanyị ime this and that. Ike ya wụrụ ihe ndị nwa dị awe. O nwekwara ike ọ gaghị ahapụ ụmụ nwaanyị na-anakwetacha anọghị eji ike agba. Mana o rute na ihe awụrụ side ụmụ nwaanyị, ụfọdụ ụmụ nwoke anaghị emetụcha understand. Mana achọrọ m ka ime understand. In this case, ihe a nwatakịrị nwaanyị dere ṅụ. O nyere ṅụ peace, nye ṅụ joy, hụ ṅụ n'anya, baa ṅụ n'anya, mmasị ṅụ, kama here wu mistake o mere mgbe ọ dị very young. Use surrogacy. Ị gaa ụlọ ọgwụ gị jụọ doctor options gị na nwunye ṅụ nwere unu ga-eji mụọ nwa, and whatever option a na-eweta mkpụrụ ga-awụ nke gị. It's not like ị gaghị atụwali nwaanyị ime. Ihe ọ bụla ihe a ga-eme all your seed ka ga-eji eme. Yes. Ọ bụrụ na ị ga-use surrogacy, ego dịrị unu ga ụlọ ọgwụ kwụọ ụmụazị ugbo agaghị ege na kwụọ ha ụgwọ, ha ebuore ṅụ nwa ṅụ n'afọ. Dọkịta mọtọ ga-eme ya ebuore ṅụ nwa ṅụ n'afọ, no contact, enwe ihe dịka ị gagharị dis girl elu, ihe niile ha ga-eme ya na lab mee ya dị samsam, no bond, no connection. Mana ọ mkpụrụ time ihe niile mmiri mgbanwe ga-enyo ewegere ha, ha mọta ga-esi mee gị wụọ a father gị na nwunye ha. But then asụda agba ilu awụghị ụtọ ya. Anaghị eji ụbọchị taa ma otu echi ga-adị. Ihe ọwụ na ịchụ ụzọ decide ya na ị ga-use surrogacy wee mụọ nwa. Ị ga-enye nwunye gị condition, if possible ya ṅụọra gị iyi na ọwụ na use surrogate mother wee mụta ụmụ ole ga-amụta, na ọ ga-etreat ụmụaka dịka ụmụ ya. Failing to do that will lead you to taking a second wife. Ọ ga-aṅụrụ gị iyi na ọ ga-etreat ụmụaka ahụ dịka ụmụ ya, n'ihi na ụmụaka amụghị ugbu a na-enye nsogbu. Ka ọ hapụ ịwụ na ọwụ ya nwaburu ya, ọwụhụ mkpụrụ ya, ọwụ ya nwaburu ya n'afọ ya, ọwụ ya nwawụhụ ụmụ ya. Ikekwe nọkwa na ya agbawa ha agwa ọjọọ. Ị ga-eme si ọwụ na ị ga-ebiali with her, she has to also play the role of a mother at its peak. Ọ gaghị ala azụ ọ ya bụ nwa nwa ahụ mgbakasị ọkpawa ụmụaka ha agwa ọjọọ na ụdị na ọwụ ya nwaburu ha n'afọ ya. Mana ha ebido ụmụaka mara obido inye nsogbu ha. For a young lady na-amụbe nwa mbụ bebe nwa n'afọ, ka ọ hapụ ifeili na ọ get disturbance after na ọwụhụ nwa ya this and that, nwa ahụ bido tawa ahụ n'aka ya. No, ọwụ na ọ ga-aṅụrụ iyi na ọ ga-eji ụmụaka ahụ mere ụmụ, na ọ gaghị akpa ha agwa ọjọọ ihe ahụ ọ ma na ọ gaghị eme ha na mkpa n'ihe ya emekwala ha na eguchie ụzọ, na ọ ga-etriti ha hụ ha n'anya dịka ụmụ ọ mụrụ n'afọ ya. You will go with your own conditions. O kwere ma o kwekwe na gị mara the next thing to do. Mana ọ bụrụ na ọ iwele ya, it's not over until it's over. Ọ bụrụ na o nyere joy, nye happiness, ya wụrụ ihe na-achọ na nwaanyị, inwetala at least 75 to 80% stability a na-achọ na home. Chọwazie alternative ị ga-eji mụọ nwa gị onwe gị ga-awụkwa biological father too. So onwe ihe iluzuru ejiri ike emebi ihe. Isi ka ị ga-were ihe kwụrụ n'isi ya, onwe ihe gbochiri ihe the next person ị ga-alụ ọ ga-amụrụ nwa nwụchichere gị ime ụlọ. Mana ngana gị na-ewe isi na ngana ịnụ na marriage kara mma, gị bido kpawazere kọrịkọ nwa mgbe abịa wozie ex na nwunye gị na-abịa wozie your ex, gị becheta peace and harmony ọ na-enye gị n'ụlọ. Uru gị mara regret wazense nga ịmakwara ihe kele wụrụ te nwaanyị n'isha, ihe kele wụrụ alụlụ nwaanyị, gị bido every time regret. Onye na-ekwu okwu n'isha wụrụ onye mụkwara nwa na-ekwu okwu ya. Ihe awụ aka nri na aka nri n'idere aka ịkpa n'idi aka nri. Nwaanyị yes ọ ga-amụ nwa, mana enwekwara ihe ndị a na-achọ n'ime nwaanyị. Nwaanyị mụọ nwa ọ dịghị enough na ọ mụrụ nwa anaghị hold marriage, na nwaanyị amụghị nwa anaghị hold marriage. Ọwụwa ya ọ dịghị enough ị hold. Ọgwụ nwa ga-eche aka balance the two. Onye na ihe chọrọ ọ wụ dịka nwaanyị chọga, mana ya na-ekwu okwu ya na awụ nwa ọwụghị ọrịa ga-arịa ga.
The fact that oge ebulu nwa n'afọ pụta na ị ga-atụwali nwaanyị ime. Go to hospital with her. Do it the proper way. Your joy will be complete. Ụmụnne m ihe m gwara enwekwe nnọọ ihe unu ga-awe. Ọnụ si ya ga-anara ihe ọkpụrụ n'isi ya. After all, nne nwatakịrị na nna ya ghọrịrị ya. Ihe ọbụla unu ga-agwa iji mejuru ya okwu. Ọnụ agwa yes. Ọ ihe ọ chọrọ ịnụ. Ọ ngọ ha nọ n'ọnụ. Udo dịrị unu.